Ise. Ya. Ojisi. Ngwenu. Nkwụ enu. Ntanu. Nwanne. Nnata nnata. Eziokwu. Nwanne ya. Anara m nkwa bụ na ebu na akwụ na ebu ụzọ etigbo Wee tiwobe ezi. N'ọgbọ. N'ọgbọ. N'ọgbọ a, ọgbọ ndụ mmiri. Ọgbọ. N'ọgbọ. Ọgbọ ndị ichie. Ọgbọ ndị mmiri. Ezumezu ọgbọ. Ezumezu ọgbọ. Ezumezu ọgbọ. N'ọnya dị ibe ahụ. Ezumezu ọgbọ anya dị ibe. Na mmiri ka a na-eme n'ojisi. Ọ ya welu Fanta. Ah, bụkwa ebe. Ya kpọọ anya ozugbo ozugbo. Mba, dobe glass. Nwanne ya. Ebe ụtọ ibe ụtọ ka mma aga na-ebu. Ise. Arụ ya aga na-atọ m ụtọ. N'elu bido n'ebe ụfọdụ. N'ebe ofu. Ego ibe ụtọ. Nwanne. Kwawe ya. Ndụ ndụ. Ngwa gbee n'ite mmiri Gbagbe ma n'ite. mkpume. Ngwa mkpume. Ite mmiri ma mkpume. Gbee ebe aba ncha niile. Gbanye odo n'ihi aṅụzi. Si ebe. Ee. Ma ite mmiri gbee bịa ka o Ya ju. n'ite mmiri. Gbanye bịa n'ite mmiri. Okele ya n'ọdụ. Nwụcha anụ ya na okele ya aṅụ. Ya gbanye abụọ ndị nwayọ. Ọnya ka eji si okele ya aṅụnwụ. Ọrụ na-ego ba Ya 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 sị na ya ya agbaghị sị ya. anyị agba agba. Ị na-agụ ị na-agụgba ego. Chaa n'akụkụ. Ị na-agụgba ego Ọ ga-emeri dị. ka a na-anwụ anwụ. Ọ ga-emeri dị. Nwanne ya. Ụtọ na ụtọ na ụtọ ga-atọ Anyị tilo. atabago n'ụbọchị taa. Ee, ndị iwe na-ewe ewezi na gbanye bịa ya jụ Iwe Ma na-ewe ọ bụghị. awazị n'ihe. ma mkpumie. Ee. Ụtọ na ụtọ ka atọ Ọ tilo. ga-atọ ụtọ ire o. Ise. Ọya tọọ biskit salaka. Ya. Salaka ndị otu ọgbanje na ọgba ncha niile ka ị na-akpọ ụmụaka orumiri ndị ọgbanje orumiri. Ee, ọgba ncha niile bịa ka Ụmụazị orimiri. ee, bịa Ndị bịa. ọgbanje orimiri. Unu ncha bụ ya. Ọya cheta ịnọ gote ịnọ na ya. Chọọ ịnọdụ mma. Ọya na mkpume. Nwanne ya. Ee, ngwa weta ọzọ ịnọ ọzọ tilie n'ite mmiri ite mmiri wa. Nwanne ya. Ee, weta ọzọ tiliwa n'ebe lebe. Ee, n'ebe lebe iwelu nke gị taa. Olise fọ nke. Na ọ bụrụgodo owu ka ị taa. Obodo owu nke ọnụ ọbụla. Taa. Ngwa dọwa dọwa n'akụkụ ebe emechie ka anyị welu ọya weluzie ya bụ oke na ọya bụ ojisi na-eli oke. N'oge bụ chi na-eri oke. Ee, na onye gị nnekwu na ọ ga-eme gị nnekwu mee gị oke. Ihe eme m nnekwu mee m oke. Ee, ọya. Gburu enyi ya na mkpumie ọ gaa na mkpumie ọ gaa n'ite mmiri ite mmiri ebe a mmiri dị ọwụma ọwụma. Ngwa wegotezie n'elu. Ọ na-abịa na-ejide ya. N'ọnya bụ mmiri chi ọnya ka o nyeli nri. Ọnya bụ mmiri chi m nya ka nne nne. Ee, n'ọnya ka ọ dọrọ anị ya. Ndọrọ anị ọ bụ. Jee n'ebe lebe. A sị gị bụ ojisi ka ị bata. Ojiji batawa. Ebe ọsọ lekọtawa aka kpọrọ ngwụ batawa. Welu nwa nwoke na nwa nwaanyị gọzie ya chọọ ya mma. Ọ ebe ị ga-emeli ojisi. Ee, wetewe rutewe iwe onye ghe ọkụkọ oyibo lie dịle onye nke Igbo lie dịle. Onye nke Igbo. Ee, malele ego na-alịa nso na-eme ka arụ dị ya mma o. Welu nwa nwoke nwa nwaanyị gọzie ya ụmụazị ọbụla nọ n'orimiri ụwa ụmụazị nke ya lụ ya aka o. Ise. Na ndị bụ nwa bụ nwa na-abụrụ ụmụ nwere ụlọ ọkụ na iwe ihe nye Ise. ojisi ihe eme gosi ya na nke ka o ji ya ama na iwe a na-ekwu nọ nne ka Nọ nne ọ ka ọ bụ. ikwekwana ka okwu izu rie ọnwa ma egosi ya. Ise. Ọ ya nye ya na ọ bụ ya. Na iwe na. Candle uche dị. Ise. Ọya. Ọnne anyị kenele ojisi. O kene ego na ọdọga na ndụ mmiri. Ee, ya bụ nwa unu nwoke unu ihe ebidozi dobalịa ile. Ise. Ee, anyị si arụ ga-adọba ya mma. Ise. Ee, iwe ọbụla bụ ndụ ọgba nje bụ ndụ mmiri bụ nsogbu ndụ oromere a sị na tata ka o bụ na ndụ Chimaobi Nwankwọ. Ọlọjị ka o nyelu unu ata na ọjị o dolia ile ụtụ unu nzụta unu edo dolo na ile o ogbolu unu anụ o, do na ile o onye unu nke oyibo lienụ do na ile ọ bụrụ nke oyibo lie do na ile ọ bụrụ nke igbo lienụ do na ile o n'iwe ọ na-ayọ unu. Ee, ee, na unu na-eli ji ọbụ. Ee, ọwụ nwoke bịa n'obu ya, ọ bịa n'obu unu ọwa afọ ọjị ya do ile n'iwe ọ na-ayọ unu. Anyị si na ọgbọ ga-esoro n'ọgbọ leenụ. Ise. O ji ọgbọ ga-ana o. Ise. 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 O ji ọgbọ ga-ana ma emelighị ekwenụba. Ọ nne, ọ nne, ọ gazigo nna m, ọ gazigo, ọ gazigo.